Ekumeko maba wipo na mono na lusa na gbagba kwona. Akuna bode kebo obaka muda wana na manga mai. Magana nana with an entire armor of Bodom. Never nana with a boy of my entire armor of Bodom. And I know Mulazago and Abatalo routes on what I never any ever while I got gone. Never weapon any ever while I dance I want that gun. Chicken, if I did tap on now will know. Are you to the quick call? There are no liquor. And then I was come to the room. Which are good. Never Lemulazago can it look Catulugo, Nana, no. 2 weeks now will know. Matcha. Lamazago, Nambezo, na money kuna moname umodo monare na nka market so yo doesn't want to Michael Coco telephone Chapondo Michael telephone Ajam ndekuna mazago ndemazum badi nota Malazo I don't win a star man on your mess model. If we are more than I be a cloth, can we? now with Chaman move out to go. Was Anam woman abroad. Even more than mess model upon a mess model. Just ayo, mess model where color echo. What the most? Who does something? No, can they come and more not as a Moja, we're glad that Mesumodon or Santa Saga. And then we come back a call. That's how I'm only boy a call. That's how we're still a club young. Or can we? You know, we are done Mazaba, Kamuna Lozi, oh, no, Corim Lega, on the button. come on, join in Yalanka. Come over Dennis. Oh, no, Corim Lega, on a candle. Check on your One I look about my wagon, a club, or can we? And I'm more cotton. And I'm more cotton. Or can we? Oh, come on, no more. I saw one. No, you I saw one. No. Bamunas, if I did one, can you manage? And I was no bus was one as long saying, look at Marovosa, man, I went on the to Laju noble. So come on here, I went and did it. I am not a gunner. Come on here, I'm not also. I'm not done. I done it as the other little but let's you can not go. Namo watch over Papa Chod in a mamma over die. Oh, one game alone a chot then of no time. Can we? Oh, one game alone a chot on a bamboo, also not all again. Second, Papa Kideli, Nijo, Macam, and a call love.
ibe nu na ma nwa anya ka elu kweli ọkangwe iwe Chibuka ahụ na-ata na onyeru anyị kere ihe ọ bụ ma gụzi egwu egwu anyị na-ede ebube Chibuka ahụ na-ata na mmezumụ na narị mmezumụ jebiri n'ibode mmadụ ka na-ede nne ụta ndụ mmadụ ka na-eje obodo ayo mmezumụ nwere ndị ọkangwe iwe ihe ka nnekwu anọ ụwa mụ mma jere mmadụ ebe anyị ka nkwụ anụ m aja sị bịa nne mmadụ ebe anyị nụrụ nwanne m nwaanyị ọ bụ onye mere ya bụ nna m Udanze Udanze mmiri ga ọnụ mekene ego gị nna m Udanze daalụ ọ gaala nna m agwụ nata na papa Sọnde ụba ibe enu na ama nwe na agbara gị ya daalụ gwago ihe dị na nnukwu mkpọrọ mụ na amalechi ị na omelọgọ ya nwere iwe omechi ife ndị bịara n'ụwa ka ịgbata mbọ anyị bịara n'ụwa ka ịgbala mbọ anyị na-ekpekpele ụwa kpekpere che anyị bịalụcha ukele ụwa ka ọ dị anyị ogologo ndụ ndụ ka ka onwe ma ọ bụ ọdị anyị onye na-echebe anyị ịrụ mmalị mmanwụ anata agọ ndị anyị ji abịa obodo ndị anyị ji abịa obodo ndị anyị ji abịa obodo ọka nwe obodo dị nnawute ikolobịa ndị anyị ji abịa obodo ọka nwe ị na-anyị lọtara mmadụ alọta ọbịa n'ụwa nwa nne m ọmụkọ nyere nkọ na-ede nkọ na-ede ụzọ emechi nwanne ọkwa nwanne nna m eke onye mmụdọ ọra gidigidi gbam ancha yi waita na-akpa ege akpakọta gara mgbe eze nsisi anyị ga-ekwụsị ịkpa ege eke je na mgbe eze agụ atụ n'aka ya na-azọ mgbe eze dị ụwa eze dị nkenke ihe mmadụ agụ na-ewe eze dị nkenke nwantị ehi ịkọlọbịa nwata o nwere n'ụdọ na-adị nna ayọ ndụ n'aka ndị ese kama mma nwune n'ụwa aka nna dọni maka na ọ dịze ndụ ya efu mechi maka na ọ bịala ụwa ya ekwutọ meche nwata o nwere n'ebe na-etiketa egwu na-atọpịn ọ gaala nka na-ekwu okwu maka na ndị egwu na-abụ okwu ọ bụ onye malibe ya emeche ụwa mụ na-ada enu asị ịkpọ n'olokpa ndele dansa ego mmiri ayo ndele dansa akpa akwụ nọ ịwụkwalị gana chede nche nwansuba chede nche nwansuba ọchenche akpa akwụ nọ ọcha waya nche n'aka n'ụwa nwa gị na ndị ike ya bịa n'akpa akwụ nọ dịka tata na dịka bụ dike ego mkpebụlụgbo egwu dịka n'ụwa nwa igwe mara agbawa ọsọ maka na dịka na anyara ọtụbụ ọ na-anọ ọkwalụ maka na nche mmadụ ka eji eje obodo ife ndị egwu nne na bụ ogwu na-agba anyị na-esa nwa m Igbo otu m na-eso na-emere m iwe ego ka nne na ikolobịa m ebe ndị ọgbakọ ndị be anyị ebe a zụrụ okekwụrụ mma nne na mgbọdọ ọba anyị ka mvarị nwunye je na m ọba anyị ka mvara na m ụkọ mme ndị m ụkọ mme ebe anyị ebe abalị ọba ka na-ekwu agaga bụrad mkpa na anọ n'ezi
ana to nadi ana kwa webaru ana za ibana zare ko ya za nenu mana bramaro na lo Esa ke go bili. Atina bramaro na lo maro. Kenele mo nna mo eze wesiri. Nna m eze gwasịrị igwe mbunye udo ụwa maka na kọlọbịa ayo iwe ezoro kọ na-eme n'ụwa mụ ya eje kene nna m chụde nna m lọ chụde n'ebe nna m lọ chụde na mmụ ezumodo dasanwa igbo chụde ebe onye mmụ ezumodo ọ bụ ụzọ mkpanye bi n'okpu ubi nwanne gị nwere ego mụ na chụde nwa chụbịara bụ igbo gbo chụde nwa chụbịara ebulu ụzọ lụ n'enu n'ubi chụde nwa chụbịara bụ ụzọ lụ n'enu n'ubi Kenele mu no nso wa le oba spoiler. chụde nwa chụbịara lụsụrụ n'enu n'ubi nwee tikwu anya anyị na-agbago steeti chụde nwa chụbịara mesịrị lụkwu nọ n'ọbụrọbụrụ n'enu No so wa le oba. ndị jo Friday Zolisa Friday Zolisa Friday Zolisa club ego na chụde nwa chụbịara na adịra mma na-atọ ụtọ na mọị gbogbo Ndị a na-achọ aka. ndeli na akpakwụ na ekwuru m iwe onye mere n'ụwa nwansi kele ya nna m eze kwesịrị So kenele mo oba enume ayo vama kọsi nwe igbo ayo kọsi nwe igbo ayo kọsi nwe igbo ayo spider nwe igbo spoiler nwanne akwa confirm onye na-eche ni spoiler nwanne akwa confirm onye na m ụkọ mme Friday pioneer. nwanne Friday pioneer akaligo egwu ekolobịa Ndị a ị na mme egwu ara na me ra de mo. kolobịa maza agwọ kankana chala agwa ebe o ji 2000 ma ọgọ ụgwara m nkwa melu oyi chalagwa ịba maza agwọ kere ayo chalagwa ịba maza agwọ kere o ji 2000 ma ọgọ kolobịa maza agwọ ka ngwa ibe na alụ ke na alụ kolobịa ego kere ọba enu amaka ma n'ụwa nna m ekerego m diko na anọ na be diko kerego m